anyị abịabago ewo, anyị abịabago, anyị abịabago ewo, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị abịabago. Kwee na egwu a nyafu na jeli enu maka ebe enu anwa bụrụ nke ụmụaka. Mba, unu ga na-eje ebe ọzọ ma nye eje n'elu enu. Kwagodi ekwe anya ebe ọ si na ọchọzi ngwa ọchọzi ihe mma bụ nye eje n'elu enu. Ọkwa enu ka ọ na-achọ ijeli. Anyị abịabago ewo, anyị abịabago, anyị abịabago ewo, anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị abịabago. Anyị bụ ndị Igbo ndị na-eme ịnyanga. Anyị abịabago. Agịdịgba bịa kwegodi egwu nna agụlụ gị. Agịdịgba nwa wee egwu wee na-egwu n'ụmụaka. A na-abụfa bịa paakị arụ agbakacha afefe, a na-agbaghalị agbaje ebe agbaje ebe ka egwucheteche, a na-akpọ egwucheteche fancha. Egwulide ọsị akachi ji aka na-egwukwe ike, a na-akwa akwụfe agwụ na sọ maka anyị nọ. Anaghị afụ ugo dada, onye fụrụ ugo ya nenebe ugo maka ada afụ ugo dada. Onye ligolo enu ọjị ya kpali ya nkụ maka ọdụrụ izu iligolu. Ị na-anya moto papa? Ị na-anya ụgbọala? Emechie nsị enyi maka anyị nọ live. Anyị nọ live. Anyị abịago. Ị na-afụ m na windo? Ka ihe bụ windo n'Igbo papa? Sini mgbo ka onyonyo amazịkwa mba. Mgbo bụ n'ọnụ ụzọ. Mgbo bụ n'ọnụ ụzọ. Mgbo. Hey. Ka asị onye mali nke ọ mali nyakwuo nke ọ mali. Ajijere m eti nkwu nke m amara. Do what you can do best. Say what you can say best. I don't know what is window called in Igbo language. If anybody knows, please, you can help me. I wanted to tell my children what's the window called in Igbo language. It's like they don't have the word. Not every word that they have in Igbo language. We have come again to speak, to encourage, to motivate, to promote our language, Igbo language, because it's fading away. It's dying. So we have to save it. Please join us. If you like what we are doing, subscribe to our YouTube channel by the name Igbo anyị abịa. I used to begin with English for the benefit of those who doesn't know what we are doing or who don't understand our language. We are speaking Igbo and we are trying to rescue the dying Igbo language. It's dead already. Believe me. Don't say no. Don't say it will not happen. It can happen. It's dead already because about 75% of our people don't know how to speak Igbo anymore, both young and old. And you are telling me that it's not dead already. It's dead because if the percentage is high in that way, about 75% is high A mark. It is credit, excellent if it's in examination. So many Igbo parents, they don't know how to speak their language. It is very sad and worrisome that we will fold our hands and watch our God-given beautiful language to die in that way. No, I am promoter, I am encourager, I am
educator. We are about to start Igbo World Class on Zoom. This is the awareness. Tell your mother, tell your father, tell your wife, those who marry to non-Igbo and they want to communicate in Igbo language, to feel at home, to feel belonging, because nothing bound people together more than language. It's very, very important. It's significant that people know how to speak their language. I haven't seen any Italian who doesn't know how to speak Italy. I haven't seen any Spanish, a Spanish person who doesn't know who to speak Spanish, or English person who doesn't know how to speak English. It is only in Igbo people that don't know how to speak their language, which is so sad and worrisome and very shameful. I'm here to halt that ugly trend. It must stop. I made myself Igbo language police. Igbo language police. I am Igbo language. I am many things. I am Igbo language police. Anywhere I see you and you are Igbo and you speak English to me or any language, I will arrest you. I will arrest you and penalize and persecute you. And I will shame you. And I will tell you to shut up. And back to roots. Stop fake life, fake and pretense life. Be who you are. Stop pretending and telling people who you're claiming whom you are not. You are claiming whom you are not. Why? Why? Igbo people, I'm asking you, bring your children. I don't mean to hurt you or shame you, but I'm telling you the reality, truth, so that you will listen to me. Bring your children closer. Bring your wife closer. A lot of our people, they travel. They marry non-Igbo. They marry people they meet on their way. They fall in love. And many of our children cannot speak Igbo. And if we cannot speak Igbo, we have lost forever. We have lost our identity. They say that language has been described as an ethnic identity. And if any tribe loses its identity, they are invariably lost their identity. Yes, do you want to be lost? Do you want to go extinct? The answer is no. Now, back to roots. Yes. Igbo, anyị abịa. Igbo, anyị abịa. This our page is called Igbo, anyị abịa. Igbo, anyị abịa. Igbo, anyị abịa. No going back. We don't tanda for Igbo language. Igbo na-ewuzi. Masịkwa gị meghelibe. Igbo na-ewuzi. Masịkwa gị meghelibe. Igbo na-ewuzi. Masịkwa gị meghelibe. Masịkwa gị meghelibe. Igbo na-ewuzi. Masịkwa gị meghelibe. Biafra na-ewuzi. Masịkwa gị meghelibe. Biafra na-ewuzi. Masịkwa gị meghelibe. Igbo na-ewuzi. Ọkwa asịsị sụba Igbo. Anyị asụ Igbo. Iwu bụ na anyị asụ ya. Ewepụtego m anya red. Ọkwa unu bụ ndị Igbo, unu wee tata akụ wee ṅụọ mmiri wee sị na unu ajụ ana nna unu, na unu ajụ asụsụ nna unu. Unu na-achọ ka unu jekwuru ndị ọzọ ka ọ mụrụ unu. Nya one nne gị mụchaa gị. Ị nọkata itonyitezie. Isi na ọ bụ ozi nne gị mụ gị. Ị na-asọzi nne gị oyi. Ị jekwuruzie onye ọzọ si ka ọ mụọ gị. Ị na-eme ihe dị mma mba. Ị na-eme ihe jọgburu onwe ya si gbuo nkapụ. Ị na-eme ihe jọrọ njọ. Nya bụ onye ọbụla jide gị ga-akụ ịtarị. Kwụọ onye akụ. I am Igbo police. Abụ m Igbo police. Onye Igbo ọbụla njide
na-asụ oyibo mmemi arrest nwụchikọ onye kpịchikọm nsọ m bụ kịta iwu m bụ m eji n'anya fụ gị ka mmekọta ejiri anya fụ gị andị mfụ gị vidio gị post onye mfụ gị ebe m na-emechu gị iru mme vidio post onye ọra niile enene gị ọkwa m nekweni nsọ m iwu ka ọ bụ iwu m bụ ifu m sụba Igbo ifu ụmụ m sụba Igbo andị unu niile ga-ebido sụbazi anya ọyị ọ bụ onye na-asụ asụsụ nna ya mere ajọ ihe ejiri mara anyị ọ bara uru onye fụ nwanne ofilu at home ofilu o save ọ dịzikwa na agha daba a na-agba ọsọ bọda emechie head bridge asị na onwe ezi onye ya abata na criterion iji ga-abata bụ ma isuru Igbo ịgbalị nnọọ na-abata asị gị mba na ịbụ intruder na ịbụ enemy isi na ịbụrụ enemy asị gị ngwa prove yourself by isu Igbo ịtaghelibe ọnụ ka ije dute interpreter ka ihe ị ga-eme ihe eje dute interpreter nọ nso Linus ndị nke m enjoy ụmụ Chineke daalụ Bernard Sitoik ihe akwụsịzini papa ihe akwụsịzini ebe ọ bụ na ọkpa na-afụ ụfụ ị na-ejekwa ka ị na-eje ihe fụba gị ụfụ kwụsị. We are Biafrans. We are Guinea Biafrans. Igbo language is our language. We are promoting our language. Igbo language and culture. Nobody will take it away from us. And our people abandon our language and they switch over to English only. What they have to preserve it. And they will learn English and keep it also. It's not bad, but never you throw away what you have. Just learn English and keep it. When you see non-Igbo or foreigner, you will begin to blow your grammar. There that you will show them that you can speak. You know how to speak good English and fluently. Not when you see your grandmother, you start to speak grammar. When you see your sister, you start to speak grammar to prove that you can speak, that you learn it, that you are educated. No, you are getting it very wrong. I'm here to keep watchdog. Anybody, Igbo, unless you are not Igbo person. If you are Igbo person and you came to me and start to blow that grammar, I will arrest you. Ichikom. Mme nwụchikọ gị. Unu mali ihe n'ike. Maka gịnị? Ọkwa ụmụ anyị, onwere onye na-asụ Igbo. Onwere onye nwere afọ Igbo. Onwezi onye maalụ nwanne, onye fụ nwanne ma ọ mana, onye fụ nwanne ya ma ọ mana. Ọkwa ihe unu chọ ka anyị fuche. Asị ofu mkpụrụ akwụ ọ na-efu n'ọkụ mba unu wee tacha akụ ṅụọ mmiri wee sị na anyị ga-efu mba anyị ajụnụ Igbo anyị abịa. This is Igbo anyị abịa. Igbo world class is coming on the way. Get ready. Igbo Guinea world class. Igbo class world is on the way. Coming. Please join us, support us. Subscribe on our YouTube channel by the name Igbo anyị abịa. Anyị nọ na YouTube. Anyị nọ na ịma na mfunu ndị ọcha mbido subi ya maka ana m akụja ana akwa m aka. Onye ọbụla nwee di courage ga-apụta. Ana m eme ihe mba n'ụlọ. Ana m eme ihe aba n'ụlọ. Wee na-eme n'okpuru bed ma ọ na palọ. Mba. Unu fụ m mgbe niile n'ụzọ ka m na-anọ. Ọ bụgodị agitate for Biafra. Ana m anọ na bọs na-eme weli flag wenye enu chaa anya red. Ịmara ifugodi m anya m egbu anya gị.
inegodi m anya anya m egbu anya ga anya gị ka ị ga-ebupụ anya maka na ilu inwe anwaluo m nso in short ifugodikwa m wicked o nwere onye ya asị gị nyekwelu nwaanyị efe. So do bold n'ihe ọbụla ị na-eme. Asụsụ gị ị na-asụli ya ụmụ gị gwa ya na ezigbo asụsụ because they ban Igbo language in schools. They term it vernacular, and our children, they are getting the intention that speaking Igbo language is bad. We get to correct that intention. We get to correct that intention and teach our children that this is most beautiful language on earth. So let it stick in our brain and let everybody start to practice that. Ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi. Ọsọ unu megheliben Igbo na-ewuzi ma ọsọrọ unu ma ọsọrọ unu ọ masịrị unu ma ọ masịrị unu Igbo na-ewuzi. That is life. Ọ bụrụ asị chacha eziokwu ka ọ bụ. Ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ewu. Ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi. This is Igbo class world. It's coming up. Join us, support us. Let's begin to... Oke nwa ihe eji nwayọ wee na-anya ihe ahụ ị na-anya. Ihe eji nwayọ wee na-anya imeruo nwa arụ. Ihe eji nwayọ ifu nwa ka ọ na-abịa ị na-anya na-abịa. Ọ dịkwa egwu. Nya bụ ọ gịnị ka anyị na-ekwu? Ọ bụrụ na ihe anyị na-eme masị gị ị sọpọtụ anyị kwudola anyị gbuo anyị aja n'ukwu n'ụdị gịnị? Subscribe to our YouTube channel. Afia bụ Igbo anyị abịa. Subscribe to our YouTube channel. Afia bụ Igbo anyị abịa. So follow our Facebook page, our Instagram page, and our Twitter page. Please subscribe. Igbo gịnị anyị abịa. Onye ifulu bụ mama nnekwu. Mama gịnị nnekwu. Ọnya bụ mama nnekwu. Anyị nwe pa nnekwu na be anyị. Anyị nwe gịnị pa nnekwu. Anyị nwe ma nnekwu. Anyị nwekweni Ijelenze special. Ọmụ ka a na-akpọ Ijelenze special. Nya original one. Ijelenze. You can call me Ijelenze. You can call me Nnenne Onyenze. Yes. Nneka Igwe na-agụ. Ọmụnwa. Ọ masịkwa gị meghelibe Igbo na-ewuzi ọ masịkwa gị meghelibe. Ọ bụrụ gịnị? Igbo world class is coming. It's coming soon. It's coming soon. Join us. Don't go away. Stay tuned. Stay tuned. Don't go away. Ọ bụrụ na unu pụcha unu mmalụ na ihe a na-eme amasịrị unu na unu chọọ ịbụ lost generation maka ọ bụla ebe a na-anụ ọgụ na-akọ ọnụ agbasaga unu na-eju ebe ahụ na-eme na-agba asịrị. Unu ga-anọ nụrụ ihe a na-agwa unu gele ntị practice enye. Onwe onye ọcha nwaanyị ọ dịka onye Igbo na-anụ ya. Mgbe niile m pụtara ala ọ na-amasị ya. Ọ ya apụta na-ede na-akọmentị kpatakpata na-ashị ya. Nne nwaanyị a mgbe niile ya nwa bụ the top fan. Ngwa welu mmịa. Nyanwa bụ the top fan. Obio editini na-amasị ya maka ọ ma ihe m na-ekwu.
mana unu bụ ndị a na-achọ ịzọpụta amaghị ihe a na-ekwu. Amasị m ka onye ọcha si ga-akazi mala ihe a na-ekwu, jee invite ya family si afa bịa ka fa mala ihe a na-ekwu. Ma ndị Igbo gbalịgbalị bịa ha gbapụ. Mana a na-achọ ebe a na-anụ agha, ebe a na-eme saga maọbụ ebe a na-eme sabotu. M pụtara ebe ahụ a na-adị m anọ 1 minute cha ọkwa ifu ebe a na-agba saga, a na-agba saga, a na-akọcha mmadụ na-ekwute mmadụ na Facebook online. Ị pụtara ebe ahụ kedu ozugbo pụọ, ịnọ na 1 minute cha ịnọkọta sisi akụgokwe ịnọkọta na 1 minute. M pụtakwara sọsọ ebe m ma amụta ihe, ebe ga-ewenyite mmụọ m, ebe dị educative, ebe ahụ ka m ma anọ na-ege ntị ma onwe ofu ihe m ma amụchata ihe dị mma. Ọ bụrụ na onye ahụ na-eme ihe dị mma, akwadobie, a na-akwado ihe ka o wee nwee ike na-eme mmụọ. Mana ndị mmadụ pụta agbakọ ji 1000 people anụla ebe a na-akọ ọnụ na-anụ ọgụ, na-akọcha mmadụ, na-eme sabotu a. Ịmaga ndụ sabotu anụnwa, bebi sabotu anụnwa na-apụtala ofu ndị zukwuru ụgwọ famebe mmadụ eju na ya na-egekweni ntị. A na-aga mistakenly, mpụtakwara na-enye anya ọ bụla ya emenete ndị nwayọọ kedo na-agba. Anadị m anọ 1 minute na-atụ ebe ihe dị mma amụta. Ya ka eji si mee nke ịmala eme, ịma nke ịmala eme, iwepụtie ị na-eme andị na-eme ndị ọ na-amasị. A na-akwadokwa by gịnị ịkọmenti, share, invite people ka kwadosie oyerado na-epromotu ịmara asịrị ma ọsaga ma ọ bụ ịmago ọdụzie ka onye na-amasịzi anyị. Mbani ihe anyị mme ihe jọrọ njọnụ, anyị ga na-eso nke dị mma. Ọ bụrụ apụta like this, a na-akọwa na Igbo na-anwụnụ anya pii na ọ na-achọ ịnwụ anwụ, ka e rescue onye, ka a revive ọnya. A na-ekwuzie onye na-anya ụgbaghalị na-aga na-eme agbasalụ ma I don't care emego ụmụ nwanyị ihe adọnkia. Ọ bụkwa ma ana m ekwu gịnị, Igbo anyị abịa, Igbo gịnị anyị abịa. Biafra has come, amen. A na-achọ ibido Igbo World Class on Zoom. Join us, encourage us, motivate us, support us. Invite your friends and relatives. Invite them. Those who married to or for any person that married. If you are non-Igbo and you are married to Igbo, this class is for you. This program is for you. Come up and learn so that at least you learn the greetings and learn how to express yourselves, so that you will be communicating and feel belonging, and you will pass it on to your children. It's very good thing to do and promote. Negodi n'anya. In short, ọkwa agwago unu na mbụ police and eziokwu. Onye ọbụla na-agafe bụrụ onye Igbo wee nọkata wee bịa sụbalụ m gịnị oyibo, nwụchikọ onye gịnị kpechikom. I am gịnị Igbo police, Igbo language police. O ihe mma na arts Igbo gịnị language police. Onye ọbụla ole esi m iburu onye Igbo. If you see non-Igbo, start your English, blow your grammar, show them that you break the chalk or slate. Show them, not your fellow like your children, speaking English to them. Hey, oyakwa work, it can work at all. Nyaka nna agwa ka unu kwụsị, unu ra aka unu ji ka ofe mele zuru ezume gịnị, ofe lọla alọ zuola anyị gịnị nri. Ngwanụ ọ ya adụnụ leta
ka emesịa na anyị ga-afụzini, anyị ya afụ. Wow, ngwanụ ka emesịa na ọ ya adị mgbe ọzọ, mbọsị onye ori ga-akwa nri ka anyị jee chọọ ngaji anyị furu efu. Ka ekwe egwu nchọ aṅụli aṅụli ezinụlọ, aṅụli aṅụli ezinụlọ, aṅụli aṅụli ezinụlọ, happiness bụkwa ebe anọ. Aṅụli aṅụli ezinụlọ, aṅụli aṅụli ezinụlọ, aṅụli aṅụli ezinụlọ, happiness bụkwa ebe anọ. Ọ bụlụgodi nnukwu osisi ka anyị furu bili ma aṅụli adị ya, aṅụli ka mma. Ọ bụlụgodi nnukwu ngwọ ka anyị furu bili ma aṅụli adị ya, aṅụli ka mma. Ọ bụlụgodi akụ n'ụkwa ka anyị furu taa ma aṅụli adị ya, aṅụli ka mma. Ya ka njili tie, ya ka njili kpọọ udoka hee, ya ka njili tie, ya ka njili kpọọ udoka, udoka mma. Ya ka njili tie, ya ka njili kpọọ udoka hey. Greetings from London. This is Igbo anyị abịa. Igbo gịnị anyị abịa. Biafra has come. Amen. Ọ ya eje dịbazie na mgbe ọzọ. Ngwakọ ọrazie like this ka emesịa.